Ehihie ọma nọ ụmụ ọdịnala Igbo. Asị nka chita awụ nkwụkọtara anyị ihe ọma ka oru mmụọ nnụnụ mmụọ niile na-anara aja na nkwọ nara aja niile anyị ga-achị n'ụbọchị taa. Ise aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite. Abụ Nwa Adama anyị na-akpọ alụ na Oraifite. Aka m bụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. Asị nke ọma ka merụ nwoke merụ nwaanyị. Isiokwu nnukwu ụbọchị taa bụ kedu ihe kpatara ụlọ ekpere anyị ma ọ bụ ọrụ anyị na-alụ na-anara azị ya aza. Ọnya bụ isiokwu. Ihe kpatara anyị isi ka ihe a ga-atụle taata bụ na enwetara ya bụ ozi maka ihe na onwe ọtụ ndị mmadụ na-awụ ha bịa na WhatsApp mesendịrị m meseji sị m Ugochi tubelu ihe na-akụzi n'ọdịnala Igbo amakakwanụ, mana na ha nwere ụfọdụ na-asị na ha akpọtugo chi ha mee nke a ma ọ bụ nke ọzọ, mana na ha afụbeghị ihe etu ha tụrụ anya. Ụfọdụ asị na ha afụbeghị ihe chacha. Ihe nchọka ọnya ka nchọka mgbarie n'ụbọchị taa. Nke bụ eziokwu bụ na o nwere ọrụ ọbụla alụtara ọfụma nke ị gaghị enweta uru si na ya bụ ọrụ, mana nke na-eme na ọbụla ụfọdụ nwere ike onye lụrụ ya bụ ọrụ ọ bụrụ na o nwere ihe o kwesịrị ibu ụzọ mee bifo ọlụọ ya bụ ọrụ, maka na ezigbo ịgba afa bụ mmalite ezi ọrụ ga-agazi ịghọtara ya. Ka mmadụ ga-atụ, o nwere otu kesi nchọpụta just last week ka I sort the problem. Ihe a bụ a family na-agabiga ihe mgbu, ihe a na-eme rise and fall. In fact, onye mee ka ọ ya aga n'ihu ọ daa. Ụmụazị ndị nwaanyị adị afụ di nke a ya afụ ọ bụrụ ofu nka mmadụ, ịghọtara ya. Ndị nwoke na-enwekwu problem ofu problem anwa aga m n'iru. Agbasịa mbọ ka nwoke ebie ka nwaanyị, agbasịa mbọ ka elefantị erie ka ọkụkọ. Ọnyanwa bụ ihe ndị famili a na-agabiga. Mana bifo ha agwa m, ha bịakwute m, ha gwara m sị m na ha agagokwa n'ebe dị iche iche jefu ndị akpọrọ ọrụ dị iche iche, ma ndị na-alụ n'ụdị ụka ma ndị na-alụ n'ụdị ọdịnala. Mana ofu ihe ka ha na-ekwu, ekwuona m bụ na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ weda ma ị chọrọ ịrụ ya n'ụka ma ọ na chọrọ ịrụ n'ọdịnala. Mana ihe mụ onwe m ji alụ n'ọdịnala bụ na ọdịnala bụ orijinal. Ịghọtara ya. Onye ụka ga-enye gị ekpere, nwere ike ncha gị ekpere ojichi n'azụ bịa lụọ ọrụ, maka o nwere ụfọdụ ọrụ you can never solve them unless na ịrụrụ ya alụ. Ịghọtara ya. Pure. Ka m weregoro akụkọ akọrọ ya na Jizọs na Baịbụl. Asị na onwe anyị onye nwoke onye ọfụrụ onwe na nwoke akpụrụ isi, asị na o wee were ọsụ mmiri ya saliva ma isi ewiti aja wee tee onye a n'anya wee saje saa mmiri na mmiri. I think River Jordan o wee bido fụwa ụzọ. Ọlụ ka ọlụ ọ na-ịmara. Maka na ọ bụrụ ihe niile bụ cast and bind, I cast you, I reject you. Ọ bụrụ ihe niile bụ ya. Etu a ka ọ dị. Ọ bụ na ọ bụrụ ka m chọrọ ịkụ maka ya taa. Ihe m chọrọ ịkụwara gị bụ ndị ọrụ anwa na o nwere ọrụ ọ na-agba alụchaa na mechaa ihe ụfọdụ mechaa na ngwuru. Ọ na-afịa ahụ efu ya n'afa olesi na ịyọbagochi gị wee jekwute onye dị gifted na ịchọpụta ịgbapụta ihe dịka afọ alụsị. O nwere ndị na-agbapụta afọ alụsị, ọ bụ mmadụ niile na-agba afọ alụsị. Ghọtara ya. Na ka nkọwaziere gị ihe mere. O wee bụ na famili a ebe niile ha jere ekpere, ebe niile ha jere, a na-agwa ha na o nwere nwaanyị na-akwa ha emu, nwaanyị na-agba ha ụta, nwaanyị kechiri ha mere ihe mgbu dị iche iche ji adakwasa ha. Ndị nwaanyị na ha ama anụ di. Ịghọtara ya. By then ha wee were ilo wee na-ebute nwunye dị nnefa. Ịghọtara ya. Na onye ahụ ru nwaanyị site n'ọnụ okwu ọ na-adị ekwube nwere ike ịbụ nya bụ onye na-alụ ya bụ ọrụ. Ana na-agwa ha na onye na-alụ ya bụ ọrụ bụ an insider to the family. Ịghọtara ya. So obi ha niile bụ n'ọnwa ya nwaanyị na-alụ ya bụ ọrụ. Asị ọkwa m na family a na
na mgbe anyị na-atụ omume ihe gbasara n'ụlọ na enwere ozi ndị na-etiri ha stọd na ndị obi ọjọọ na ndị na-agba ha ụta, enwekwara ndị anwa. Mana the main thing na-enye ha nsogbu abụrụ ọdịdị otu mmadụ gbara. Otu mmadụ gbara dị izi mkpochapụ. Otu mmadụ gbara ị na-achụ àjà na-alụ ụfọdụ ọrụ dị iche iche, ọ dị izi. Mana o nwere ihe ga-abụ ọ na-eme na ngwuru, nwanne kpọtụ ochie ụwa, nwanne mee nke a mee nke a, ihe na-ebe na aka na-ebe, onye ahụ nwere ike ọnọkọta olu ụzọ hope. Mana ka m gwazie ihe ha chọpụtara na famili a, mgbe a bịa gbawa afa famili a, e wee chọpụta yes, enwere ajọ obi ndị mmadụ, nke bụkwarị na o nwere onye nọ n'ụwa a enwere onye na-envie, nke a bụ fact. Mana ana m achịkwa na o nwere ọgbụgba ndụ ọbụla mmadụ nwere wite mmụọ maọbụ mmadụ, ọ bụrụ na idebere ọ na-ebute nsogbu. Example, o nwere nwa okorobịa nọ na Lagos, Alaba, o wee bụrụ na onwe na-ebinye ya ahịa, o wee ekwuwe nkwa na ọ bụrụ na ọ bụ ihe ya ahịa, o lecha akwụkwọ ụgwọ ebinye ya ọzọ. Mana nwa okorobịa bikos ọ bịa sobe ndị abụrụ ezigbo mmadụ, wee je manya aka na ego onye na-ebi ya, wee jegoro ụgbọala dị mma. Ya wụ ụgbọala, gịnị mere ya? Ndị ohi wee nara ya wụ ụgbọala. Mgbe ọ bịazi nwa ọrụ ike wee kwuo nwoke na-ebinye ya ngwa ahịa ụgwọ, nwoke kwụsị ibinye ngwa ahịa. Today ọ bụzi onye tiri eti. Ịtara ya afọ ọ na-ata today maka na o debere nkwa ya na mmadụ gwara. Etu a ka ọ dịkwa ụmụ Abraham na akwụkwọ nsọ. O nwere ndị na-abụ ha na Chineke nwee ọgbụgba ndụ, ụmụ Israel lụta na ha bịa metọọ ọgbụgba ndụ ha na Chineke mere, ha edebeghị ya, wee merie ha n'agha, wee kpọrọ ha wee jee na Persian king, wee merie ha side Babylonian. Ha wee jee ebe a wee bụrụzie oru na Babylon for thousands of years. Ịghọtara, na-akọwara gị ihe gbatara ya ụlọ ọgbụgba ndụ, nkwa ha na Chineke kwere na ị na-emere anyị nke a, ị bụrụ anyị nna, na anyị ga-abụrụ gị nwa, na anyị ga-emere gị nke a, na anyị ga-emere gị nke a. Etu anwa mgbe ọnwụ na ha jụrụ idebe ọgbụgba ndụ anwa, ha emechioda. Ana m achọ ịmara gị atụ na mgbe ọnwụ na idebere ọgbụgba ndụ gị na mmụọ ọbụla maọbụ gị na mmadụ ọbụla enwere consequence, na consequence ya bụ downfall. Now mgbe ịma na n'ọka bụ some years back ka ndị ụka ọbịa celebrate centenary 100 years ha bịa n'ala Igbo, kwa ịghọtara ya. Mana ana m achọ ịgwa na ndị nna nna anyị ha nọrụgo ebe a for thousands of years. Ka m mara gị atụ, ka m nwere family mma atụ. Family m bụ family anyị nwere agbụ alụ. Anyị na-edebe history of ndụrụgandụ. I can count from my father down to the 5th generation. Example, nna m enyi obi, onye mụtara ya bụ enweena onye mụtara ya bụ nwefo onye mụtara ya bụ ejiefo ishi onye mụtara ya bụ Eze-Ana onye mụtara ya bụ Ikeri. If I'm going to down to the 5th generation, this 5th generation is almost 500 years back. You got that thing, man? So you go no ga na agwa gị enwebere ihe dị ka ndị ụka ọbịa. Yes, all the Wamuta and for the family and where they can go their generations back. Like now, I have a developing a history of my dynasty. I will write my own from my own generation to my brother siblings down, so that my children will continue like that. We keep history. Now, here we could be a owner. Obuna mmadu, obumando. I will put the chopper na familia. The here problem ha bona na nnukwu ha of the, let's say, the last 2 generations. Na nwoke a nwetara nnukwu ọchụchụ, ndị mmadụ wee na-achụ ya ka egbuo. Gịnị ka o mere? Ka o wee zoo onwe, o wee je kụọ mba mmụọ ikwu nna ya, ogwugwu ikwu nna nna ya. Yes, je kụọ ha mba, wee jee n'ogwugwu na mmụọ obodo ọzọ, je bute mmụọ ọzọ a na-akpa arọ, je bute arọ, jee na ogwu ọzọ butekwa mmụọ ikwu nna nna ya, wee bute ụzọ mmụọ na-abụ, and mmụọ na-abụ o butere mmụọ nwaanyị wee kwe ụmụ mmụọ nkwa na ya ga na-eme gịnị, na nke ya da emeri ya, ma ọ bụrụ na o chekwa ngwuru echekwaba ya, onwe ụmụ nwee ihe niile. Today ije na be the man ọmụmụ dị ụmụ ju everywhere. In fact,
onye bụrụ nwata nwaanyị akpataghị aka na ngwuru ịdịgokwa ime ha nwere ọmụmụ. Yes, ha nwere ọmụmụ. O nwere ụmụ generation nwa nwoke a na-agwa gị amụrụ nwa ma nwoke ma nwaanyị vad ha na-abụsị ụmụ everywhere. Ghọtago? Mana ha na-enwe rise and fall na ihe aka ọrụ ha na-ewetara ha ego. Ịma ihe ka ọ tọrọ ya maka n'ihi na mgbe ha jebezuru ụka wee lofuo ị na-emedo ụmụ mmụọ anwa nnafa butelu eji wee chekwaa ngwuru wee kwụsị keep agreement, because mgbe agreement ya nwa nna gị kpọtalụ mmụọ ya na wee nwee, ọ na-agwọta ya bụ agreement on behalf of nyanwa na ụmụ ya. Etu anyị letara etu ụmụ Israel si ekwasị na anyị ewe ụmụ Abraham, our children. Ụtọkwa mgbe ha na-asị a na-akpọ onye nwa na-enu obe ha wee sị ka ọbara dị n'isi anyị na n'isi ụmụ ha. Ịghọta ihe na-akọwa? Etu a ka nna anyị ha nwere ike 300-400 years ago si wee mesị wee chekwaa ngwuru. Oruzie kịta afọ generation ụtọ ka ndị ụka ọbịa ndị mmadụ wee gbakọdo ihe dị na ngwuru azụ, gbakọdo ndị ichie, gbakọdo ụmụ mmụọ dị na ngwuru ahụ, o wee na-enye nsogbu ọtụtụ ndị mmadụ. Ihe na-achịkwarụ na ọ bụrụ na famili gị nọ n'ụdị ọnọdụ dị etu a, o wee nwee mmụọ ebutelu, ọka ịma na mmụọ karịrị ọgwụ, e wee bute mmụọ dị etu a wee nwee ọgbụgba ndụ ahụ enwewute mmụọ ahụ ma ama ekwe ka ụfọdụ ihe alụrụ gị gazie. E nwere ike ọjọọ ịgazi mmụọ eje stọpụọ ya bikos na ọ chọrọ ka unu wee tụwa ihe na-eme ụnụ, ka unu wee mee udo, wee medo mmụọ ahụ. Tata anyị na-emedo mmụọ dị na famili a ha enweghị aṅụrị. Ihe na-achịkọwara gị bụ na ọ bụrụ na emedoghị ihe kwesịrị na anyị emedo, a na-enweta mpịawa azụ. Agwụkwa m onye nke gị Ugochi tubelu. Mma kpọ WhatsApp nọmba m, inwe ozi jụọ m 0805 7837672 Ugochi tubelu Oraifite. Ihe ejikwa afọ wechita na Facebook. Ndewonu.